Eziokwu da mbeleke mama Arochukwu mama ndị nyom ori ihe maazị jide onwe gị ihe anyị nwere ịga n'ụtụtụ a dị ukwuu maka chọọchị antị m Helen Chima Nwokoro Nwokereke Nwokoro ogwo child ụzọ a dị ukwuu ụzọ a ịfụrụ dị ukwuu gaa n'udo unu ezuola nnukwu ezu ọ dịnụ gị ndị akwana ndị fọrọ unu ezuola nụ
Antị gị Felicia nọ ebe ahụ. Mama gị mgbe Okogwu nọ ebe ahụ. Ihe niile onye ọbụla nọ ebe ahụ. Nwa mgbe ukwu lekwa nwa ya ebe a, ọ nọ ebe ahụ. Nwa mgbe ọcha nọ ya. Unu niile unu na-arụ ebe ahụ. Unu agadi hụ nne unu mma unu na mewe. Kama mmekpaazị adịghị. Nsị na ọnwụ dịara Helen. Ọ bụrụ na aka mmadụ dị n'ọnwụ ga onye ọhụma adịa ya. Ọ bụrụ na ọma owe ji ofeza na ka aka m dị n'ọnwụ ga mma adịa ya. Ọ bụrụ na ọ n'ebe ị na-arụ ọrụ wụrụ na ọ bụ na ebe a mụrụ gị onye ọwụla mere gị dị ya n'ọnọdụ dị ya taa. Antị onye ọhụma adịa ya na-eke ọma adịa ya n'orie ọma adịa ya n'afọ ọma adịa ya na nkwọ. Ọkụ a na-ada anyị n'obi ma ada ezinụlọ onye ahụ ma agawa ha ma mmụma ya ma onye ọbụla ma ndị nọ na ntị gba nkịtị ndị iche arụ oke Igbo ọfọ eziukwu a na-agọ ihe niile a chụrụ n'ala Igbo ọgwụ niile na-agara Igbo ozi ihe ọbụla mere nwanne m ji dị ya n'ọnọdụ ya taa. Na-emekwa ka nkwa akwa ya akwara onwe m. Na-agọ ihe m gọrọ na mbụ ka m gọrọ na abụ. O ji foto ori gị n'aka. Ọ mama m, ọ Felicia nne m dị ya n'ili taa. Duru gị dị ele nwanne duru Maazị Chima Nwokoro nwanna ya. Na mara eji gị gaziri agazi na nke ndị Nwokoro Felicia eze anị a dị ya n'ili taa. Abịa na nna ọ mụ na Maazị Chima Nwokoro. Abịa na nne ọ mụ na gị. Ọ bụrụ mgbe arụ wa arụ dị nwanne na nwanne kwuru na-abụ lụrụ maka na ụzọ mmiri ọwụghị ụzọ nkụ ọ nkwụ na nkwụrị na mma iku na igwe achụkata ọ dịghị agọzọ ma aza achụ m chụga m na nke ndị be Solomon Nwokoro mmadụ asị m pụọ ya m ji akpasị brọda m jeri nganga nwanne nya ahụ kama aga ọ dị aga ihe ahụghị mmụme anyị ọ bụghị aga zakpa ya kama nsi ruo perekwa ozi anyị zirioro anyị ozi na-alụkwara anyị ọgụ. Ọ bụrụ ndị chọọchị asa na-eme intercede on our behalf. Lekwa ụmụ gị, lekwa Chima obi nwa gị, lekwa Chinyere nwa gị. Wotoo n'ụzọ Chineke, wotoo n'ụzọ amamihe. Ezinụlọ ga-ama echi. Anyị dịkwa ndụ taa ma na-anọchitekwa ọgụ mmadụ wuche na ha agbachikwa dịkwa na-amaghị na ya na ha agbachi. Kama nsị na ebe na-ebe ụlọ ọnwụ gị za ebe na-ebe ụlọ ọzọ onye ama adịa ma ụlọ dị abịa. Ọ bụrụ na onye ọha ka dị abịa dị ya n'ozu onye ọhụma dị aga ebịa. Ọma adịrị ya na ezinụlọ ya na mma n'ihi na ọkụ ọ na-ere anyị n'obi ma erekwa ezinụlọ ya reruo owo n'isi. Gaa n'udo ya dịrị gị na mma dịa ndo. Lekwa Chima dị gị ọ dịghị nke na-ịma gị ọ dịghị nke ịma gị ahapụkwa ezinụlọ gị. Lekwa ezi nwanne anyị nọchitekwara anya na-alụkwa ọgụ nza mgbe ihe a mere Maazị Obinala Ezu ma ya dịrị ya na mma ahapụkwa ya agaziere ya agazi ime ụlọ anyị niile na-ahapụkwa anyị iruokwaziri ọkwa Felicia nne m ozi sikwa ya na azị akakwa ifu ya mma azị ga-ego maka kwa izifu gị mma mma mmanụ ihe kpọọ ọkụ nwere nke jụrụ oyi gwajụọ ndị iche eziokwu ndị iche amụvi ụda aga agọrọ na mbụ ka agọrọ na abụ aka achakwa anyị ihe ike wuru nke ikpeazụ n'afọ a ya wuru nke ikpeazụ na ihe niile anyị ma anọ ndị ọrụ niile ma aka nka kazie nke akazi ọnwụ ike ama akwụkwọ oke anyị ọdọ mana ezinụlọ Maazị Solomon Nwokoro ma ezinụlọ Okoro Ogwo ma Patrik Okereke ma eze anyị arụkwa ebe ndị apaka gị zagba gaa n'udo ntị kebuli mmiri a wedere kwonu ụda mma mmanụ onye adị ebe a toruru m onwe iji akụ anabata ya maka ezi nwanne m ezi antị m okwu ezi antị m wee okwu ezi antị m okwu antị Driver. Driver, let's go.
Aromat peace. Yeah, and they jagamba. Time, clock one. Clock. Driver, clock. Ejofo, just enough. Let's go. Just Man of God. Bless you, sir.